Isaac. We have been clear as the United States, and just yesterday, the 30 nations of the NATO alliance were clear. Ka onye na-ebe adị m ahụkwa ka mmepe kọmentị o. Live chat. Yeah. So. Kedu onye nọ ebe a? Mama is off. Sorry. I'm sorry. Ọ dị ka esetịtere m ya, so maybe enwekwa m ike ịkọt ya tinye ya again. Unu enwekwala iwe o, tata umizizi. So ihe niile ka agba maka ekpe. Ihe anyị chọrọ ime tata wụ mostly testosterone ma ọ bụ ndị sụrụ oyibo vaa. Ihe anyị chọrọ ime tata bụ testosterone ma ọ bụ ndị sụrụ oyibo, maka na anyị chọrọ na afọ na-abịa abịa anyị ga-abanye ka mgbede ọma oge akụkọ anyị ka ọ bụrụ live. Ya bụ anyị si ka anyị malụ ka oge si wee dị. Enwekwa ike na-ele ya anya, anyị nwekwa ike ịkọ obere akụkọ, mana ka anyị na-agagodi. Ọ dị ka mma amakwana ma voice ma ọ na-apụta o. I guess so. I guess na na-apụta. Biko ọ bụrụ na ịbata ebe a ịkụbanyela anyị nke ndị oyibo kpọrọ like button, inyekwa aka share ya ka ndị ọzọ nwee ike wee mmalụ na anyị nọ ebe a. Mgbede ọma, oge akụkọ bụ n'oge anyị na-eji akọ akụkọ ifo nwantụrụkpa nle ndị orimando riwe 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 ndị orimando tawa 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 ndị orimando ifo chakpi
oge akụkọ bụ oge akụkọ ifo, akụkọ ọma, akụkọ a anyị ihe ndị megasịrị oge ụwa ka bụ ụwa Chukwu na-abụ asụkwa kịta. Otu n'ime ya ka anyị na-aga akọba kwa ụbọchị ezumike ọbụla bụ ụbọchị Satọde. Nya bụ eji m ohere anụnwa wee na-ekene Igbo bụ sọ mma ndị ọma eji eje mba. Ana m asị unu ndewo, daalụnụ. Ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ, onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị ka ha na-anọso n'ala Igbo ka ọ maala gị mma, mana abịa n'ahịa izu tata bụ afọ ọma, ka afọ taa ka ọ maala Igbo niile mma, zụtara anyị ndụ, zụtara anyị ọganiru, zụtara anyị arụ ike. Enwere m ike ịpụ n'ọkụ ka mmalụ ma m ga-echietenwu azụ, maka na ife ndị ntụrụ anya ya ada awa ọkụ gasị otu nsi wee chee. So I will be right back. Don't go anywhere. Kekwana ebe anyị si end ihe nwanụ chimo. Hey, I said to go kwa.